nke a bụ di nke ịtọ nna anọ mana ọ gwara nke mụ na ya na-abọ bidoro. Ofu nwaanyị asị m na enyi mami ya fụtara ya di o. So ya na ya na-abọ wee nụọ di na nwunye wee bili ya wee lụọ. This man oge ọbụla ọ na-aka ụka, oge ọbụla si ekpele ka ọ na-ekpe, ijiji bee ọsị na ụmụ ekwensu, awọ bee ọsị na ụmụ ekwensu, nkewa ọsị na ụmụ ekwensu. Ụtụtụ ọ na-ekpe ekpele, efifie ọ na-ekpe ekpele, abalị ọ na-ekpe ekpele. Ọ nwere ụdị ife na-aza na ọnụ nwaanyị. Ife ọbụla ya gwara ya a ga-apasị tụrụ ekpeli ebife wee menye. Ọsị m na ike gwụlị ahụ emekete fasti bekete ya wee sị mami ya na ihe abụrụ ihe a ga-eme. Ihe abụrụ ihe a ga-eme maka na ha enene wee nụba o. Ọsị bụ nne na ekpele nke pụrụ ihe ọzọ. Ụfọdụ jee n'ụlọ ụka ọ ga-anọsị 1 month 2 months ọ nọ n'ụlọ ụka. Ya sị mba ndị ka ọ na-eje ka ọ na-akpụgharị onwere ife ọzọ ọ na-alụ o. Isi ada nri adọrọ sị gị na Chukwu ga-eweta. Isi a na rice adọkpọ sị gị na Chukwu ga-eweta. Ife ọbụla Chukwu ga-eweta. Agụụ ya wee sị mba wee gbapụtasị na ya da anụzi. Ya nọkwara be nne ya kpa papi afụtali onye ọzọ. Asị na the guy ji ego. Ya wee kwalụ wee nụba the guy. Ya wee nalụ kwa abalị this guy apụ sị na ya jije ọlụ. Efifie ọ nọlụla lụba ụla. Ọsị m nne ihe nke achasasị anya o. Na o nwerezi mgbe fa ji eri ibo ndị asị di na nwunye. Na o nwerezi mgbe fa ji akarị ụka asị di na nwunye bikọs efifie di ya na-alalụ ụlọ abalị ọ nọ ọlụ. Kekwe n'ife ị na-alụ o nwere ife ya na-alụ nwere afa. Nọ na ya jije ọlụ na ya na-apụta ọlụ. This guy adapụ ilo. Ndị neba amara onye ọ bụ oge ọbụla ụzọ n'ime ụlọ. Ya wee bido na-afụ ego n'ime cupboard every corner of the house ego. Ego abụrụkwa obele ego nọ ego na kwọntọm. Ya wee nọgide wee jụbịa sị ya kedu ihe igiri ga-ebulu ego niile ajedobe na bank. Ọ sị na ọ gbasara ya na ya laikere bank. Oge ọbụla ego juru na cupboard everywhere. Ya wee sị mba wee kọbala papi ya. Sị ya na nna ekwe na this man bụ abalị ka o ji alụ ọlụ. Ịmagolunu onye na-alụ ọlụ n'abalị na-alụ ụlọ n'efi kedu ife ọ na-eme. Na highest di ga-eme wotete n'efife ọsụ akwa ya. Ọ dịkwe ka ndị nebofe ya anya. Ịghọtago. Ya wee pa ihe nke esi mba o. Mba. Ndị na amụrụ na this guy anụgo nwaanyị na-abọ before nyanwa fa na-abọ gbanagasịa onye fụra ife enyafụ na omela ọsọ. Ya wee sị na ya ma nnụzi o. Ọ sị na o nwere ebe ọ na-eje. Ya kpasukwe n'iwu maka na akpasa onye iwe n'ife a ga-eme ya ma ndọsị mma. Ya wee sị mba ka ya wepụ okwu court because na amago na di bụ onye oshi. Ya wee wepụ okwu court wepụta na court asị na a ga-enye 60k o mee n'isi. Ọ sị na 60k plus ihe niile ya mee n'isi ka a ga-enye. Maka na onye nwa nọgide sị na ya da anụzi na o nwere ife amelie. Ya wee bido wee kọbala ha kọsị alụfa fa wee sị ya nọ ego mee n'isi ka ọ ga-ewere. Ebe afọ ka nọ wee fụ rekọd ya na ụmụ nwaanyị na-aba hapụ gị afọ ịghọtago. So ndị kọt wee sị a were ife o mee n'isi wee sị ha nyekwu onye 250k. Ha wee nye owe jebela onwe. Ọsị m nne. Ya wee sị mba na ihe abụrụ ife a ga-eme. Ya wee sị village wee gbago Lagos. Wee lụọ wee nọrọ na Lagos na-eme nwoke ihe ya na-eme. Another guy batakwa n'ime ndụ ya ọ bụrụ ndị isi ala. Ọsị m nne. Hi. See this guy wee na-ashawe love na-ashawe love na-afụ nụrụ ụdị love dị otu a. Nke a bụ nke ya ji aka wee fụtara onwe ya. Ya wee kwa ndị be ha wee sị na ọkwa onye ofe mmana n'aka fa ada ọkụ ya ya sị na ya ga-anụ ya. So the guy ya wee sị the guy na the only problem ya nwee na isi a na bụ oge ọbụla na-ekechi isi na ya ma nkechi nwekwa isi o na ya ma nkechi n'isi. The guy sị no problem with all pleasure na nsogbu adọrọ. Ọsị m nne kpa the guy bịa mee ka ya na ya na-abọ bili. Na o mesịrị 6 months ya nụrụ ya gwa mbọsị odulu nwaanyị kechilisi bata. Odulu nwaanyị kechilisi ụzọ and ka ọ na-edu etefa ka ọ na-elife ibongi. Ọsị m nne ya wee jụbịa sị ya ọkwa mụ na gị na-agbakwulu ekwu na mama nkechi isi. Ọ sị ya na ọ bụrụ na ya chọọ ka ya lọvụ bịa ka ndị kechilisi na ọ ga-ebido kechibisi ya. Na ife a bụ ihe eji wee zụ ya na ife a bụ kọlchọ ha. Ọsị m nne ike kwụrụ ọtọ gwa ya. Ya sị ka a ga-esi bido kechibisi na ha na-agbakwekwa na onye ọbụla ga-ekipụ religion ya. Oluzie ka ọ nọrọ ya gha ka ya ezu. Ọsị ya yọọ nwoke acha. Na ya mụrụ ka a ga-esi bido kechibe isi wanyị na ekechiruru isi na ndụ ya niile. Ya kwesị na ya chọrọzi o. Ọsị m gịnị? Ya sị na ya chọrọzi maka na ụmụnne
nne ya bịazi gwapụ ya okwu sị na ọ bụ na ọ chọrọ ịnụ di n'obodo onụnwa na ọ ga na-ekechi isi na ọ ga-abata fuli even ma bịa sị ya na fa chọrọ ịnụ nwaanyị onye ndị nyamịrị na fa chọrọ ịnụ na ọ bụrụ na ọ nọrọ ebe a na ọ nọkwa sọsịa na ọ nọlụ onwe ya a na vileji sọsịa nọlụ onwe olili a na-eli sọsịa nọlụ ịgbara ya na ọjụchara ụmụrụ ịbụ frens ya ya wesị mba n'ife ha bụrụ ife a ga-eme ya wee kpọpapị ya wesị ya na ya anụsigo wesị dị mana na ya chọrọzi na ya mee misteki ọsịba ọdọkwa họzband nke ịtọ ekpebekwe o pụọ kọt pịa si ya ọkwa ikwe na nkwa si kọkọkọ agbasa afa ọsị m nne maka na ya malụ mma nwaanyị na ihe a niile na o nwere nke atụrụ ime o ya mụtarakwa ofu nwa ọsị m biko na ife aji wee wepụta okwu ebe a bụ na ya afụgo na Chukwu chọrọ ka anụ di na ọ bụrụ nwaanyị niile ga-anụ di n'ụwa ịghọta na nwoke na-atọ na nwere nke ya na ya na-akpọbido na ọ bịa nwere nke atụrụ ime bie akwa ịghọta na ka a na-akọla anyị ha kịta anụnwa na ya dị ime adịna nwoke tụbalịa ime na-ayọkwa ya ka anụ bịa ya wee sị mba na ya chọrọsị ịnụ di ka anọla onwe ya maka na ọ dị nọmba 4 and ya nwee ekele okịta anyị apụta na o nwelu ndị a na-ekekesie na fama nnu di mebi na ya nọ n'ụdị ọnọdụ afọ ya wesị ka amalụ ma onwego onye ihe a mee bifo andị n'ife ọzọ ya chọkwala ịma bụ unu a na-encourage etu go ahead and marry this man ka onye nọrọ onwe take care of nwa ebe dị ekwere ya ọnụnụ ka onye gaa n'iru n'ube enyi ya nwoke nwatabalịa ime na for the first time ya na-adị ime o mana ajụkwa anya ya mara ma ọ ga-awa ọkụ bikos n'ụjọ na-atụzi ya n'akụkọ dị n'isi ekari ya wesị ka wepụta ebe a so nwanne m kedu filo kedu ife ọdụgo ka this lady mee na ọnya na ọnụ dị nke tụbalịa ime ka onye just ma onwe ya take care of nwa ya ma na okwerọli ya kedu ife isi m kwuo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this lady aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ